ndị ba ụtụtụ ọma na efife ọma na uhuruchi ọma mgbe ọbụla isi efe vidiyo anụ nwachọ m ka ị mara na okwu gịnị ebe na mgbagbu. Ndị otu bụ ndị otu ndị IPOB na-eme agitation for Biafra akwụrụkwana na ọtọ dị na-ayị ya Udele na ha mara onye ọ bụ. Yes, na ha ma gịnị na ha mara onye ọ bụ, na Udele bụ gịnị enemy of these people. Udele bụ enemy of the state, because na Udele azọgo ụkwụ ebe ọ na-kwesịrị ịzọ ụkwụ. Nye ha ji ekwuli ihe a bụ ndị zigela unu nwe na afọ n'akụkụ ebe a na-akpụ ya achala ugo ka ọ gịnị bụ afọ onye aka na-agba kpatakpata na ọ na-agba ọnụ kwabaka. Yes, all this girl ọpụtago wee sị kata ma ha ya ekwu maka ka release of Udele ya na okwu edi ya, na kata ma ha ya ekwu maka release of Udele ya na okwu edi ọ wụrụ 100 years ka ọ ya anọ. O nwere ihe asọkwa ya Maazị Nnamdi Kanu pụta echi, Udele will be a forgotten story. Maazị Nnamdi Kanu nwa pụta echi na asị gị na anyị pụtara echi na asị na aka ji ya aha gị ya na ụzọ ahụ emechiri emechi na-emepe ya na Maazị Nnamdi Kanu isi nwoke na o wee fee na plane wee land ya na ana Igbo anyị kpam tụọ ụkwụ na ana Igbo anyị. Udele is a forgotten case. Ka m gwa gị the truth, nobody na Nigeria will remember Udele na that prison ahụ ọ na-ege. Nobody. We couldn't take case as after on a Maazị Nnamdi Kanu. You go the people 2 months of jubilation, 2 months of happiness, 3 months of abawagodo nkataka yesi we ke sit at home akwụsigodo no. Abịata kọlwaza insecurity dị na ana Igbo anyị wee malụ mmadụ one ma one ndị lile aka azụ mgbe Maazị nọ n'ime. We fish went out ndị Sabonu, because abịa fish out Sabonu number 1 bụ Udele. Because before fish be Udele I no go read as okay no wala moving to number 2. Because in each anywhere church ka eme ya Udele is a forgotten property, but not a forgotten property call. Na wata ono bụ na achọkwasị mee ya as okay na Maazị Nnamdi Kanu nọ Lydia, Udele will still remain there, because imangwa a meaningful Nigeria no my here, meaningful Igbo person my here, my ho na-eme watch a video Udele, watch a video Maazị Nnamdi Kanu see okay na kodo onye na just stand the for call wepụta na court. Unu na-achị twist ya na Udele no pastor ji ya, ọ bụrụ pastor ji Udele. Nobody, no clergyman ji Udele. Everybody disagree their petition, disagree ya pending. Udele nwe ha case the best case no go n'isi Udele case within him and commissioner of police. Mmadụ one ka Udele gbugoro, mmadụ one ka ọ sị na agbụ any day ndị polisi abịa akpụli ya na agbagide egbe. Udele should go and provide those people ahụ, because man pụta na kamera sị na ya agbagide egbe n'ihi egbu onye abụ onye a agbachi gị nkịtị. Which business do you have? Ke gang gị kedu ndị na-ezi ozi? Such kunu nene video this lady. Unu know ihe okwu regarding Udele, because na kan sigo unu Udele bụ forgotten property already, because Maazị Nnamdi Kanu pụta and Igbo will be so happy. People will be so happy that they will not even remember the bad things Udele kwugo. So they will automatically happy go there, let people heal first. Ọ bụ ike mgbe ndị mmadụ heal cha ọbụla nweke after 6 months ewe jiwazia onwere onye na-akpọ Udele no die. Ewe jebekwa n'okwu reconciliation. Muziki before na-eme reconciliation asị gị oke na Maazị jewelo British for check-up. Nne ya cha nwezi ike gbala after 2 years. Mana chọrọ m ikwufu okwu na this video. Kọda dị na ka asị na m ekwu kalịa na. Good morning, good afternoon, good evening, everybody. Depending on where you are joining me, asị m na ọ ga-adịrị ọnụ channel ma onye ga-adị ka echi. Maka n'ihi na Ishi ada agwụ ịnanye ga-afụ na ọmụka na kpọmada chalugo na enwere adịgboro chacha ada Maazị Nnamdi Kanu. My people, if in this life anwakwana anwa sị na sị fight le onye aka ede ọcha. If somebody aka ede ọcha, never you ever plan to fight that person, because it's not going to end well. Ọ gaghị end well. O nwere ike self isi ga-esi una forget ihe na-eme today. This guy a na-akpọ Chukwuka Egbu ka ebe ọ nọ today. Unu niile chetara mgbe o bido fight wa Maazị Nnamdi Kanu. Tata ka ebe Chukwuka Egbu nọ. Chukwuka Egbu ọkwa all that na ọ na-ewish Maazị Nnamdi Kanu. Ọkwa ya dakwasara ya today, to the extent that na asị na onwe edo lawyer kwela abịa okwu. He doesn't have anybody.
all this while on social media na brag onwe the contact onye oji onwe the onye ọma o just na force onwe on Fulani jemelu ndị Fulani enyi ochie na Fulani na ọgbajuo dolia na Fulani ga-agbapụta ya na ha ga-agbatali ọsọ enyemaka akwefu onye ọbụla gburu nwanne ya bụrụ odogwu imegide ihe in this life fight ya your brother fight ya your brothers etakarịa chinchi na afụfụ today Fulani niile na support onwe ebe ha agbajeghị ọsọ enyemaka even nwaanyị Fulani self sokwu right ya against him ndị Yoruba na side onweghị ofu mkpụrụ onye ọ ndị Igbo na order against ya ejezie kịta na nwa fight area if you always as in be in peace with your brothers ihe adị ka nwanne ịnakọta tụtụrụ onye aka edo ọcha na fight a na-agba ewu ka the offense of Maazị Nnamdi Kanu if I may ask gịnị ka Maazị Nnamdi Kanu melu this guy ji wee soteseri Maazị Nnamdi Kanu bido kpaliwa ya kpọba iyi kpaliwa the parents the dead parents of Maazị Nnamdi Kanu onwe ihe n'okwu fọrọ he said a lot of things bido bara the other time ọ pụta say gịnị that na ana hapụ Maazị Nnamdi Kanu ka ọ pụta outside ka ezi ndị ga-anọ na that prison well ọ ga-eji apụta outside say before na release there si release ya n'ozu today nyanwa ka a ga-release zi n'ozu atụgo nga tụọ ya nga he's not going to come out because onwe anybody na-abịa okwu ifuge nọkata the other time pụọ je mee obituary Maazị Nnamdi Kanu were picture Maazị Nnamdi Kanu photoshop tinye n'ime akpati bupụta ede ya rest in peace na social media everybody na-ekili gịnị ka this boy emebeghị Maazị Nnamdi Kanu gịnị ka Maazị Nnamdi Kanu melie nothing he was once an IPOB member mechaa na-achọ ka a na-achọrọ ya nwacha of that na IPOB do whiter than white obido n'ụwa all these people today na-agba IPOB mgba onwekwa ihe IPOB mee ha simply because na ha chọrọ ị na-enweta allowance from IPOB simba na ade eme we are fighting for freedom we are whiter than white and whiter than snow onweghị anybody na-eme ihe bribe na IPOB that is why they turn against IPOB today so if you that guy ihe niile o zubere n'isi Maazị Nnamdi Kanu abịago dakwasị what goes around comes around ụwa dị egwu my people ọkwa ụwa si adị hey so talk at this guy ga-esi wee nọ kịta nwa na mkpọrọ n'ụlọ mkpọrọ kịta nwa na-achịchaghị anya kịta nwa his eyes are clear go ọfụgo ka ụlọ mkpọrọ na-adị ebe ọ na-ewish Maazị Nnamdi Kanu to stay on this note share this video ndewo.